Igbo Mulozo Moze Kenokwa. Mina nicha video kana support Mathias. Imane need each of n'anya. True need each of n'anya. Ina nicha this video kana support Mathias because unu chete mgbe ya na ndị umoji nwe problem ana. Mathias no golana. Mathias anaka ogonogo akọ. Anasi ina asi ni golana ana ama market ye. Ekwe ego ụgwọ. Asi isi oke ina elezi ka na balance ndị umoji si olo. Gina ha settle bi ije goje kpo ya na for sale. Giri Mathias abagwa mbasi n'ogola na ego ewe kpoli ya wee jee Abuja ọnọchazi Abuja wee nata still ka na-aba mba akwa ka anọziri isi Mathias na chi ebe ajeje mee indirect apology to ndị umoji sị na nwanne nwoke esetụlụ ọna that for now na onwezi ihe gbasanya na the man na if na the people chọkwa ọbụ na ha decide kwa na imogo na ojide ego si na ọchọ ebe bịa go na n'ime ebe a they should allow ya gwa mụ na agwa na Mathias is full of deception. Onwere onye deceive mmadụ ka Mathias. I can't follow Mathias na say reality hit gi kita agbam. Mathias lacha poso. Je tend apology. So ni ene video na abo. Mgbe o mere apology, ya na mgbe ahụ nya bụ ihe me so that can refresh your memory back again. Ka ọ dịkwa na mgbe ọzọ. Ndị bye. Igbo bye mamano. Nke echi ya zelu. Ndị Igbo si na mmadụ ka eji aga. Tata bụ 7th of March 2027. Ndị Igbo banyị na mmadụ ka eji aga 2026 ọgwa. Igbo banyị na mmadụ ka eji aga ọkwa eziokwu. Ada sị na onye amara ebe niile ozu na-ebido n'isi abụ ozu ọkwa. Ebe m nọ bụ n'ụmụ oji. Ife a bụ ebe mụ na nwanne anyị nwoke Chukwuemeka Bolumbia Golana ana Chief Peter Iluezuo n'Umoji o mepụrụ m ogbenye n'Umoji 1 nke izizi. So on the process enwe gap of communication nke butewala mụ na Chukwuemeka okwu very big one before mbịa mee video ebe a you know kwuo na enwere ego m deposit na this property and na the money I'm out for here for about 1 year. So video anyekwala aka wee ruo Chief Peter Iluezuo ntị o wee respond ozugbo clear kwanu the air that na the whole communication enwe nke rutere anụ. So abịa m ịgwa ụmụnne m ndị Igbo that na mụ na Peter Iluezuo enweghị nsogbu ihe abanye ya mụ na ya dị isi okwu mụ na ya edozigo enwe anything ese mụ na Peter Iluezuo ezigbo ozi a ruru ya ntị through my video or respond as a father, you know. So for anybody choice with this property na atojo na Mathias Ezeaku na ya ga-enwe nsogbu my brother or ana asị na asị na Chief Iluezuo na ala mmadụ ego ebe a na onwe ya ka ji ego ebe a oje ozi nke m anyị asetụrụgo anyị edozigo Chief bụ ode mmadụ m ka ọwụ ihe nji si na ode mmadụ m rụọ ogene onye na-anụ akpụ ma ogbenye you know onye na-enyere ụmụ ogbenye aka and ozugbo ọ nụrụ okwu anụnwa he was bittered, you know obi adịghị ya mma and the Chief biko ọ bụ na onwe ga nsi kwuo okwu were gị iwe I'm sorry ọ ga nsi kwuo okwu were gị iwe please iwe ga adị na ọka dị very sorry. Chukwuemeka is the cause of everything because on the process Chukwuemeka nọgide block kwuo ma I couldn't even get him on phone ụmụ ogbenye bụ akụ ya ịghọtago. So I apologize to you Chief Peter Iluezuo o mepụrụ ụmụ ogbenye n'Umoji 1 ezigbo mmadụ Little Mkpo village nke dị n'Umoji anyị bụ ofu abụ nwa gị nwoke ọ na-aka ewu ị ga-abụ ịmụtala ọgbọ m not na ị ga-abụnwu nna m ịmụtala ọgbọ m. So biko onye ọbụla bụ news akpagharị maka property Peter Iluezuo stop it. This land is genuine and don't want to see your phone. So if you are buying this property, if you decide to sell it again, if you are being called to buy this property, don't be afraid. Mona Chief Iluezuo na nwa dị so because of the whole problem with Chukwuemeka. We there Emeka cost everything. Who connected me to Chief because of gap of communication. So thank you very much. I will have entered inside the property but this is the place I did the video. So I'm standing here as well to redo the video again. That's Namona Chief Peter Iluezuo when I had this I accept to go judge and abania. Even me too, I'm free
to buy here tomorrow. No bo no chops the quali megini ile. So ekene mo yo abuna. So ndo to me all my followers all over the world because I na pity ilos asset to go. Nkwechi ya gaze na ha chukwu ka bia. Say Natural. Lie. Intimidation. Which man will on your son? When you do big number, Apollo, money police. See me do the number. I do not possible. Sunday when Apollo and I am many police station. Nani, I'm with zone 9. Was on 13 ever. I'm with force headquarter next. Getting in. And Apollo police, even zone and one and Apollo police. Apollo me as no Spanish. No. Oh yes. As simple as that. Imagine. So, but as a team, webinar button when I call. Fight is a true platform. Can them mad and them here? The Quaka, the Queen Academy. They went and invite police. For what reason? Why can you invite them police? The Ndigbo. If you can police station, then it's not funded woman. With 5 million, not funded again. Business can go protection in them. Mangwayam de la Malaysia, get a Puchago movie. And Ogugo 500,000 Kenya, American point here. They are not refundable. What you did? The big idea, the non refundable sign. 100,000 no matter but I can name Moses or can whip you. You know, they go mad as non refundable. For one reason. Imagine. Kiki Sarahora and you go mad. You sleep and wake up. Another type of criminality. I'm a more to do business about call. Hey, go to man and or fight my best. And we're gonna go now. How cannot? Mego never maruta. Miss Emilia Bani. Ego member no coach. Yeah, I actually remember each man face 5 then. Miss Emilia Bani. And you know, 2 million, one and no 10 million. Nisina issue. Oh, my man, issue river going. Apatan and no military baluta. Video I posted in the WhatsApp. I use my money to buy another place. You wonder how you go add extra money to they compliant. You have to go in order to please people. I'm million but ever I'm a chukun. And I'm going to make a when the better will coach. Banga Ezeaku. Kila mtu mwe business, omwe kijiko kini ni uyozo ichi. Mwenye go kiasu ichi. Cha. Apezo no boka na chwego lota. Bam. Tinibo kana chwego lota. Bam. Dangote kana chwego lota. Bam. Elon Musk kana chwego Mazuga ba kana chwego lota. Etu akodi. Mwenye ka onye bono molego snake yesu. So business I'm like him when Kenya muna connection. Come on again, you connection in the future. True. Yeah, that's all we did for. Yeah, what alone. Okay, well, for me. I never lie again. Who does that? Where's the water, my brother?